ngwa solu ngo message a mmadụ send ka ịgwa m ife ilo maka ya ka ịgwa m ife iche maka ya ka ịtụnegodo uche gbasara ya message a mmadụ delu mgbasatalụ mmịnwụ dị na obodo a na mmịnwụ dị na bai ka anyị gụpụta ya ka ịtụkwugodo ife bụ uche ya ebe a ọ sị na there are more HIV population in Nigeria than South Africa. Us in a Saudi with 50 million population keep record with database, while Nigeria of over 300 millions of population have no record and database. Ndị a bụkwa ndị na-akwụnyelu ụmụ anụmanụ obodo. Ụmụ anụmanụ obodo a ọ ndị na-akwụnyere fadele ife. Ọ sị na there are more Mmigwu population in Nigeria than obodo ụmụ anụmanụ. That n'obodo ụmụ anụmanụ anụnwa with 50 million population ha keep record with database, while ndị Niger of over 300 millions of population have no record and database, which is true. Anyị nwere record or database anyways because our obodo anyị adịrọ na ha anọrọ na system. Obodo anọ na system inwe ike ịka ntụta nfa ịghọtago bet ọ bụla ya ka ị eji wee kọwazie na mmịnwụ dị bai ka mmịnwụ dị ebe a na ala nara apụghị ala ọ na-apụ gị akpachara anya ịnụrụ nwaanyị ili na n'ikpu nwaanyị obodo then nwezie ike ị na-support fa and akpachara maybe ebunyeghị mmịnwụ sef ị na-akwụnyezi na this ya ka ị bịazie kwụnyezie elu fa lapụzie obodo isi ịghọtago na be anyị ka wee nwee mmịnwụ karịa obodo a ma na-agụfe ọnụ na nkọwa nke m gị nwa ekwu ife bụ uche ịchọ ịlapụ ikwu ife bụ uche ịkọba m ọnụ because akọrọ m gị ọnụ ịchọ ịkọba m ọnụ na ọ gbasara ọrụ m so ịnesi anya ifu na ndị a nọ na sistem so agụta nwụfa betu onwere ka iyi esi wee welie wee kọwaa na mmịnwụ ka na bai karịa ebe a onwelo never anyị ka nọ kafa n'ọnụ ọgụ quite alright beti ọkwa ife mmịnwụ a ọ bụ na fanwa dị 50 million ka m wee na ọfanwa niile na 50 million niile abife bụ mmịnwụ a ka m wee na anyị nwa dị 300 o nwere ike ọ bụrụ maybe ebe 150 or 200 anyị nwa bife buen ife na fanwa dịkwa obere in number still nwee dị mmịnwụ karịa anyị ka ife na-akọ eli ka ife na-eme n'isi na-akọ eliri akwa ife unu nwa bụ ndị agha ga-ekwu okwu na na-asaidịrị ndị obodo a unu na-asaidịrị ndị obodo anyị nọ na ya ọkwa ifo ka kịtịkpa esi wee gbapie that nalị ya isi gị atụpịa na ihe amara ka o si wee mee gị ị na-eniti na ọbụla ekwuru ihe achọrọla iwe ihe ejisi n'obodo a kachatarịrị mma bikos na ịma nọ n'obodo a ka ị chọọ ị na-ebe a wee nwụrụ yes ọ ka iji ekwunyelu fa ekwa ị na-ekwunyelu fa na mmịnwụ karabai karịa ebe onye gwa gị weda ma database or whatever base ị na-akọ eli ebe anụ aka wee nwee mmịnwụ ka m gwazie ya ọ bụ na ịmara ya ịchọ ka anyị bido n'isi cheki ya rịkwazi ya ije gwafufa were aka fa cheki ya ka ị nene nke faka bikos ndị a ifefa na-ese na ibongi adis ọbụla egwu maazị ifefa na-ese na ibongi adịrị obere anyị esebede anyị bịa ikwu okwu na ese time mbịa ka mụ na ha debate anyị challenge fasị m ife anyị na-amụ ka ọkụkọ anyị anaghị esi ibongi anyị wee na-amụ na ofu onye nwere ike ịmụcha 7 ofu onye amụọ 8 ofu onye amụọ 10 si na befa na n'ọfịa karịa ife onye mmụta onye amụ ewe mụzuo na si m ife anyị na-ese so means na ya dị ese ibongi anyị ji amụsio na ese amụ na anyị nwasịkarị na ibongi ọfifa na-akọwa because na anyị ka n'ọnụọgụ and anyị na-amụ ụmụ linne so filzie nọọ nwakpata anyị nwaka n'ise ibongi ọ bụla ya ndị aka n'ise ibongi fa na-ese gwogwo and chekwa ka m gwa gị fa chọrọ ịmanụ
that is ọcha si bute ọcha si bute ifefanu. So gwa m ife bụ uche gị nwa n'ụlọ ife a ngụrụ ebe a onye akọpụtara ebe onye abụ ofu anụmanụ nwanne anyị nwoke lenakwa anụ ọma o ji asọpọt fasi n'ọfanwa na anyị nwakazi na ebe a nwere mmenwu onye gwa gị hey